ndị be anyị kere m unu akọgụ m onye nwụ mụnwa wụ Chukwu dị n'Igbo agwụna Mkpume Azụoku ka eji makarị m Igwe Mkpume n'Enugwu Ukwu. Ajụjụ a na-ajụ maka ihe alụsị ọ magburu onwe ya. Agụọ m akwụkwọ gụọ ya jee na mahadum ihe ndị ọcha kpọrọ filọsọfị oyihe ngụ n'akwụkwọ. Ịkọwa ya n'Igbo bụ filọsọfị ahụ kedu ndị anyị wụ n'ụwa, kedu onye mmadụ wụ, kedu ka mmadụ si bịa n'ụwa, nchọpụta maka onwe anyị ma ihe na-eme n'ụwa tupu a mụọ nne na nna anyị wee mụta anyị nwa, kedu ka ụwa si bido, kedu ihe ụwa kwụfụ. Ebe a nwudobe ka a na-awudobe isi na-etugburu oge unu a na-ekwu na-ekwusi ike. Onwezi onye Igbo dị ndụ tata ya akọwa ihe nnachi ịkọwa kịta gbasara alụsị n'ala Igbo. Ndị maalịa ya akọwa nwunye ha anwụchago. Ndị ka dị ndụ uche ha ezuche ezi maka nka, maka onye na-aka nka uche ya na-aka nka. Ọ na-ahụ na azụcha nwa azụwa nna, ibe nwa ji azụrụ na ma nna aka nka ahụ na nna kawa nka o mewezi ome ka nwa nwa ọzọ nwa ya nwa ọzọ ahụ wee zụrụ ya. Ya ebe na-achọ ịkọwa ana m akọwa ya na ọmụtọcha ndị ihe nọ ndụ n'ala Igbo mba, ana m akọwa ya na ọmụ kacha mara ibe n'ala Igbo mba, ana m akọwa ya na ọmụ kacha nwa ego n'ala Igbo mba, ma ọ na ọmụ kacha mara mmadụ mba. Ana m akọwa ya ibe ndị ọcha kpọrọ ọtọriti. Onye zụ ụmụ kọwalụ m ibe m na-ekwu maka ya taa atawa ose agwụna. Ọrịa ahụ asụ ya n'oyibo number 1 king that has reigned in the history of Igboland. Mma akọwa ya mgbe mma abịa ọzọ. Ibe nji okwu na osisi agwụna bụ eze kacha eze chigbo n'ala Igbo. Ihe o mere na ndụ onwezi ndị ya emenwu ya, onwezi ndị ya eme ya tata, onwekwuru merie mgbe ọ nọ, onwekwuru merie tupu o wee chịwa. Ka nna n'okwu ajụ m maka alụsị. Alụsị bụ ọgwụ. Alụsị bụ ọgwụ. Ibe ji wee kwuo na alụsị bụ ọgwụ bụ alụsị bụ ndị gboo bịa nekọta anya ka ha ji ibe si dị n'obodo. Ndị a na-akpọ ndị akamnuche, ndị a kpọrọ akamnuche mgbe gboo ha nara enwe ego, mana ihe eji mara na ha na-aga atụ alụ ewere ala mee ibe ala nwa abanye. Ndị a kpọrọ ndị akamnuche na ndị nwere ibe a na-akpọ ose na abụọ. Ose na abụọ bụ onyinye Chukwu na-enye mmadụ. Ara enye mmadụ na o nwere ego, ara enye mmadụ na ọnụkọkọta nwaanyị, ara enye mmadụ na ọmụka nwa. Oche Chukwu nye mmadụ ịchọbịa n'oyibo wee kpọọ ya wisdom. Mana ose na abụọ gafee wisdom. Ibe ose na abụọ gafee wisdom hụ na onye nwere ose na abụọ ya nọ n'anya etu nwaanyị dị ime abata bie ma ọ gafee ebe ọ nọ. Ọkpọọ ndị be na ya nọ si erukwa nwaanyị adị ime na-aga asị ya ọ magwa nwaanyị abụọ. Ọ sị ya na nwaanyị a dị ime na ọ mụọ nwa na ọ ya amụ nwoke. Nwaanyị a bụcheche ime anwa ọnwa ite naanị a na-evu ahụ ime mụọ nwa ahụ ọmụọ ya nwoke. Ose na abụọ. Ose na abụọ bụ onye na-ejekwa ya na-agwọtazi ya na ọgwụ ka ha wee na-ahụ ya na-eme. Mana o nwere ndị Chineke nyere ose na abụọ. Chukwu kere ụwa nwere ndị o nyere ose na abụọ. Ọ ndị nwere ose na abụọ na ndị akamnuche ka a kpọpụ okwe ha na ajọ ihe akarịa n'obodo, na ajọ ihe akarịa. Mgbe na-agwa ya ihe ndị ọcha aka abịara, iwe Igbo kpọrọ civilization ọka abịara n'ala Igbo. Ya ihe ọbụla bụ nke imete imelụ. Ihe alụsị na-eme rinne. Mgbe gboo obodo na-eji alụsị echekwa onwe ha. Ihe ji akpọrọ ya alụsị ka a wee ghọta ibe na-ekwu. Egwu na-abịa wụ alụ nsọ. Obodo eji alụsị echekwa onwe ha. Onwe ha ji ibe mee n'obodo ma onwe ha ji ọgwụ bata n'obodo. Onwe ibe a na-akpọ aja ana nka ya kọọ maka ya ma emeche.
o nwere ebe a na-akpọ aja ana. Ọnwụ na alụsị si n'obodo ọzọ bịa n'obodo bụ n'obodo mmadụ ma mmadụ kpere mmadụ na alụsị ebe ọgụ n'obodo. Tupu alụsị anwa alụọ ọrụ n'obodo anwa ọbịa o jee n'aja ana, o jee n'aja n'obodo anwa ọgwụ ya na-ekwe ọ bịara ime. Ọnwụ na aja obodo ahụ na-eche ọnwụ na ife anwa alụsị anwa bịara na onye nwe ya nwoke anwa ma onwe ya nwa eji maka ya bịa alụsị bịa ka o gbuo mere ife anwa aja n'obodo anwa esara aka alụsị anwa arụ ọrụ ọbịa. Ọ bụrụ na onye alụsị anwa bịanụ na onye ọ bịara enwere ihe o mere aja na obodo anwa ara ekwe ka alụsị arụ ọrụ n'obodo. Alụsị na-ejere obodo ọgụ, alụsị na-ejere ụmụnna ọgụ, alụsị na-ejere mmadụ ọgụ. Onwe eme ihe tata ije kpee ya na alụsị, alụsị anwa ejewe ọgụ. Onwe ndị ya ga-emekwe ezi ozi gwa mmadụ si ha bịa na onwe ekpere na alụsị na bebe maka alụsị dị ebe niile, ọ dị n'Igbo niile na onwe ekpere na alụsị. Ụfọdụ ya asị na ha ara eje na ha na-eje ụka na ha ara ekpere alụsị ha na chibe. Ọ bụrụ onye na-eme omenala o jebe olu okwuru ọnụ ya na ibe a na-ekwu na ya merie ma ọ na ya merie ekpeche ikpe anwa onye ikpe mara amụ ya ikpe. Ọ bụrụ na ogwe ka o ji mmadụ agwa oke iji onye ụgbọrọ eziokwu kemgbe ya agwa ya okwuo emere alụsị ka o wee gbuo mmadụ. Mana alụmala dị n'obodo tata, alụmala n'obodo tata na-agazi adọcha alụsị ka alụsị na-arụ ọrụ ka o kwesị isi wee lụ. Ndị alụmala na-agwọrọ ọgwụ tinye ya were ibe alụsị anaghị eri ihe ọ na-eri wee nyere alụsị ọnụ. Alụsị na-afụkwa afụ, alụsị bụ mmụọ, alụsị abụrụ mmadụ. Alụsị bụ mmụọ ka m kọwara ihe bụ alụsị ọfụ maka ịghọta ya. Nye m glaasị, nye m glaasị, wepụ spoon. Ibe nji weta iko eji aṅụ mmiri ma aṅụ mmanya oyibo kpọrọ glaasị wụ ka ndị azị kịta ghọta ibe m na-ekwu. Nchọwa ịkọwa onwe m ọfụma unu ghọta onye nwụ. Ịma na onye amaara adịrị n'obodo ya. Nchọọ ịkọwa onwe m ọfụma ka unu ghọta onye nwụ. Ha nso ya n'oyibo. Ahụ m a bridge between the past, the present and the future generation. Ihe gbasara omenala Igbo. Onye gaa n'iru ya aja na-etigbuo ya. Eji m ọhụụ ekwe. Maka onye zu ụmụ ịma ka mmadụ na-agba ibe ndị China na-akpọ karat. Enwere masta. Onye zu ụmụ masta n'ihe na-ekwu. Ana m ekwu atụ egwu. Onye gaa m n'iru n'ịkọwa omenala Igbo ozu aka na alụsị aja na-etigbuo ya. Alụsị ka nchi ikwu ka esi abịa alụsị. Ibe eji n'aka bụ glaasị gwara ya mara ife ọgwụ. Ịkwa glaasị ahụ ji n'aka ba iko eji aṅụ mmanya na-aṅụ ma mmiri. M wee kunie kpọkuo Chukwu kpọkuo aja ana wee weta glaasị dowe si abiko agụ egbukwa emu na njọ ka njewe Enugu ma ọ ka njewe Abakaliki ma ọ ka njewe Ọnịcha ma ọ ka njewe Lagos na o nwe ohu oyi nwoke nwere nnekwu ego ka njewe ya ka onye m aka na ọnwụ na njeche iji enata oyi nwoke anyị m ego anwa na nnata mgbuori ọkụkọ glaasị a ka m na-agwa mmadụ ihe alụsị mgbe palie ije jewe ma Enugu jekọcha ire jekọchacha vụrụ ego nata dịgote ọkụ gbuolu glaasị gbuo ọkụ n'ime glaasị a. Mgbuchi ọkụ na kọpụ nne n'anya mmụọ abagwene mmụọ anwa baa na ya mụ na ya ogbokwelu mbọsị ọzọkwa mpalikwa ya eje mkpọkwa ya mgbu ya nata mgbuori ya anụ na-egburi ya anụ na-egbu ya ọbara na-agbụ mmiri na-awụ iri ya ọjị na-awụkwọ ma nzu na-ede ma isi ewu ma isi ọkụkọ ma isi ihe ọbụla ị na-egburi ị na-adịwa aka ncha ọ na-efu ofukọtazi ụmụ mgbe elu mmadụ na ya egwu a na-atụ onye anwa ọkwa na glaasị ka anyị bidoro ya. Mbọsị ọbụla iji ezi jeche nata onwere ihe ime ọwa na-aba maka mmụọ abagwe ọwa ozi glaasị agịrị ya na-ekwu mmụọ nọ n'ime glaasị a ọkwara ya bụ alụsị. Alụsị bụ mmụọ. Ịbịa na adọ alụsị dọcha anya kwukwesị okwu na ya ike dị n'okwu ọnụ. Okwu ọnụ ka Chineke ji wee ka ụwa ikwuchere ya n'ikwuche ya bido ya mmụọ abagwe ya ọnya alụsị ya. Ibe alụsị na-alụ rinne alụsị a na-akpọ ya tata nkọwagogbo ahịa alụ nsọ. Onye mee nso obodo ọnwụ nke a na-egbu ogbu enwere nje ogbugbu nwee nje a ga-eme ejere nga. Mgbe gboo alụsị na-egbu mmadụ. Ibe alụsị egbu mmadụ bụ na
ife ahụ eji wee dọọ alụsị ahụ ngwongwo na ngwongwo ọ kwakere ya abịbịa maka na-ekwu ọgwụ bụ abịbịa arịcha n'ọbịa ya ọgwụ mana ọ nwa ebe otu ya na ibe eti ike ọnụ o mere ihe ọzọ nwe nke eti ike ọnụ ọzọ nwe nke eti ike ọnụ ogbu ọ ka o si wee dị ya bụ alụsị na-egbu mmadụ ma onye mete ihe alụsị ejigbu ya mana tata ọtụtụ ndị mmadụ emebichegwu alụsị ahụ ọ gwozi etu ndị gboo mere ya ka ọ dụ o nwere ya eje were ego maka na o were ego jee nyechee ma ndị na-eme ya alụsị ndị na-enedu ya anya nyechebe ego bịa kwuo ebe a nwere eziokwu okwu ebe a nwere eziokwu onye mere bịazịa na alụsị ahụ maka na onye nke ọzọ nyegwe onye ego ha kpechie ikpe kama ha arafu alụsị ka ọ lụọ ya alụ agwọrọ ọgwụ soro onye nke ọzọ maka na onye nke ọzọ enyego ha ego agwọrọ ọgwụ soro ọgwụ ogbu ya asị na alụsị egbu alụsị nwere ka o si egbu mmadụ ụmụ alụsị ya eje na uchuche okwu ikwuche okwu ereche ọnwụ na ikpe ma ahụ maka ndị na-agba afa ya anọ ndị na-agba afa ya anọ ekwuche ọnụ mmadụ wee ọnụ chukwu ekwuche asị mba na onye nke na ọgwa aka ikpe ma ọ bụrụ alụsị na-eke ikpe ọ ndị ahụ nọ n'ebe ahụ a na-eme alụsị ahụ ndị na-edo alụsị anya ọba na-eke ikpe ha kechie ikpe agba agha agwa dị anyị na ikpe makwa ahụ a ga-enye ha oge ka ị wee ya ayịyọ ma ọ ka ikwuo na ibe ime na-asị gbaala na mgbe retoro etu a na ihe emekwe ka ezu dị mma enye ha oge anwa ọ bụ na imerezie gị na alụsị emere mana ndị nke ọzọ na-ekwu bụ ndị ya ga ma imere agwọrọ ọgwụ sonye mmadụ maka onye nke ọzọ ejikwa ha ego ya alụsị na-egbu mmadụ bụ emetụ alụsị eji wee gbuo alụsị na-azọkwu mmadụ mgbe gboo ike gwụrụ mmadụ amadị a na-akpọ osu eziokwu na osu adụrọ n'akụkụ anyị wee nnukwu ukwu mana o nwere obodo ọzọ osu dị ụwa dị ime ha mara ibe wee osu a na-asị osu ụwa amara ibe wee osu ị na-ene anya wụ na-arụ gbasara alụsị ka o si wee bido osu si na alụsị wee bido ka m gwa ka o si wee bido ọ na mmadụ emeta ebe obodo na-asọ nsọ awegwu ya bịa ibe imere obodo na-asị ya nsọ n'ihi eje nwe iyi na alụsị ebe ime ịnwe ihe anwa arafu ọdụoge na alụsị ọgwa na ịṅụrụ iyi ọ bụrụ na obodo na-etiwe mmadụ ma ibe were ike aka ba n'ụwa ọgwụ enwere ike etiwe ya wee merụọ ya arụ mana akpọrọ ya ka ejie na alụsị o wee gbaa ọsọ na ayakpa ya je na alụsị o jee na alụsị ahụ ojesi n'azụ oje kụọ alụsị mba nwere ebe a na-akpa ịkụ mmadụ mba ka nkọwala onye ọfụma ọbụrụ ara ọjọọ ịkụ mba Igbo na-asụ n'onu ọnwụ na nwatakịrị rahụrụ nwa na nne eji esi nne wee chọ ka o tie ya ihe nwatakịrị ọgbafu ọsọ wee nwe owu agadi nwoke ọzọ na-aganụ ma agadi nwaanyị ọzọ na-aganụ jee n'azụ ya jee makụdie ọkụgụ onye anwa mba onye anwa ya ọzọ ma ya nna ebiko rafịa na ịghọta ihe na-ekwu ọfụma onye jee kụọ alụsị mba dịka onye jee gbakwudu okenye maka na a na-achọ iti ebe ka onye ama sọfụta ya onye kụrụ alụsị mba obodo ahụ emetụ ya aka onye azịkwa ṅụ iyi obodo asọzi ya nso asị nọ nwa alụsị ọ gaba asị na nwa alụsị ya na obodo ahụ na-emekọ ibe osie nri orie o jee na-abịa o nwere elesi ya ibe asị na nwa alụsị ka osu si wee originate ya. In other words, sorry to interrupt you because I think our audience would like to hear. So it means that Osu is an intimidation thing. Osu it's not really about intimidation. Even Osu, the origin of Osu can not well. Onye mere nsọ ana n'obodo je gbakwula alụsị obodo amafia na ha na-enwezi mmekọ. Well, in conclusion, I know that Alusi is a very vast topic, but is it part of the Igbo culture, sir? Ajụ na-ajụ ma alụsị usoro na ndị Igbo. Alụsị na nsọ ya n'Igbo, alụsị is not part of Igbo cosmology. Alụsị is not part of Igbo custom and tradition. Alusi has absolutely nothing to do with Igbo custom and tradition. Ihe Alusi ka m gwagwa ugbo
n'ọwa ibe obodo mere maka ajụ ebia karịa n'obodo. Alụsị bụ mmadụ merie, mmadụ mere alụsị. Abịa n'obodo onwe ebe a na-akpọ aja ana, nwe ebe a na-akpọ obu, onwe ebe a na-akpọ aja ana, nwe ebe a na-akpọ obu. Ịbịa n'obodo ọbụla nwere aja ana, maka obodo ọbụla nwere aja ana. Obodo nwere aja ana, mana aja ana enwere oke. Kpata o ji aga onye maa arụ n'Ọka gbata Enugu ukwu, aja Enugu a na-egwe maka ohu aja ana ahụ. Ohu aja ana. Mana onye metụ ihe alụsị wee chọrọ ya bịa n'obodo, alụsị wee je na aja ana ihe a na-akpọ permission. Alụsị eje na aja ana permission na-ekwe ya bịara ime. Ọ mmụọ na mmụọ na-alụ ọrịa mmadụ na-agwa ya kata sọ ndị nwere ose na-abụ ya na-abịa gift of vision. Ya bụ ose na-abụ gift of vision. Ya bụ ose na-abụ ndị nwere ya na-abụ mmụọ ihe na-ebe mmadụ kata ọkụja ekata mmadụ akụja ihe ọ na-abịa na-abịa mmụọ na-agagharị ibere ebe anyị nọba mmụọ na-agagharị ebe a mana ya na-abịa maka enwere ya gift of vision. Ya bụ alụsị awụrụ part of omenala Igbo. Ọ mmadụ mere alụsị, mmadụ mere alụsị, mmadụ na-ezi alụsị ozi. Alụsị enwere ọkpa na-eji ije, ọ mmadụ ka alụsị eji ije. Ị na-enekwu alụsị enwere ọkpa na-eji ije, mmadụ ka o ji eji ije. Alụsị chọọ izi ozi, mmadụ ka a ga-ezi ozi. Ya bụ na ngwụcha okwu m na-ekwu ndị be anyị tata ụmụazị be anyị na-eje n'alụsị na-eje n'alụsị na-eje n'alụsị agwọ nke ọzọ were egbu ma mmadụ. Ndị gboo egburu mmadụ na alụsị. Alụsị ndị gboo mewu ahịhịa na mkpọrọgwụ ka eji mee alụsị. Nke a na-egbu mmadụ etinye ya kịta ọ bụrụ alụsị ka a na-emezi ọgwụ ka ha na-agwọ. And ọgwụ a na-agwọ ahụrụ ezigbo ọgwụ maka nwere ezigbo ọgwụ nwa ajọ ọgwụ ọgha ajọ ọgwụ ha na-agwọ. Kpọọ Chukwu okike ọ ikere ụwa ka ebe dị n'ụwa. Ikere amadi ka ogbenye ka ọdịnadị ka ajadu ka nnekwu ọkpa ka obere ọkpa. Ihe na-ekwu ana m ekwu ya n'ọgbọ nkwute mma na adụrụ m ma ekwutere mma na adụrụ m. Ndị m gwara ya anụ ha nụ onye tu ugo okwu nkwu ya rafụ nka ndụ ndụ na ndị mma agwa ya anụ ya aghọta ya ya afụtakwa echi. Ekene m unu ndewo.